I'm come to school. What the money in the market? Not that all I'm job now. She's making me baby. Just animals are not to make it. I'm not going to need it. Just animals. To make it just animals. Hello, 2 minutes. Nne bịara nga nsị chọrọ ịmụ ahịa ọgwụ. Auntie, ọ na-adị mma ka akpọ okwu afa. O nwere mgbe m ji si na m chọrọ ịbịa mụọ ahịa ọgwụ. Dọkịta bụ ihe m gụrụ agụ. Agụrụ m nwa PhD, OOO na doctor degree. M bịara wee mee gịnị practice ihe m gụrụ agụ. Ọ bụrụ mbara ịma ahịa ọgwụ ka ị bịa kụziwere m nke a bụ ama m anya ọgwụ auntie. Ị mụrụ ya ihe niile ị chọrọ ịmụ gị sị ahịa ọgwụ ka ị chọrọ ịbịa ha. Ihe m gụrụ n'ụlọ akwụkwọ bụ abụrụ m amụ nwatakịrị. Ihe m bịara ka m mee practice na ọ bụrụ na mama ya. Ọtakọ nwanne m. Ihe a na-akpọ nke na Ubuntu ọgwụ ọbara. Kpọọ ya na Bunto blood tonic. Oye ha na-akpọ ya. A na-ere ya 650 naira. Biko erefukwere m ahịa. Nsogbu adịghị. Nke na na-ewu aha ya beta body cleanser. Ihe a na-akpọ ya ahụ beta. Ọtakọ gọọmenti ama m sị gọrọ ịbụ dọkịta ndị ihe nke na beta ka a na-akpọ ya ọgwụ body cleanser. Ịṅụọ ya ọ na-asụsa isi ahụ. Ebu n'onwugwu ga-achọ m ịnasị m beta na ọ na-asụcha. Ihe a bụ ihe m gụrụ agụ. Ọ bụrụ na katịbịasị ahụ nwatakịrị awụrụ m ọtakara ka m bịa. Ma ngwa anaghị ego ole a na-ere ma ọ wụsa ego. Ị na-agwa m ego ole edeghị ya ede ama m ego ole a na-ere hapụ ihe ahụ. Ọtakọ biko ihe m na-ere ọgwụ m bụ 500 naira. Anụgo m 500 naira. Nsogbu adịghị. Ha mana m edere ide. Erefukwere m ọgwụ. Ama m nsogbu nwe nke m mere efu hapụwa m ihe niile. Ihe mere gbugburu ihe ebe anyị m n'aka. Ofu ọnwa ịbịa ebe niile awụrụ sọ ego hafụ ihe ahụ. Kwado ka ọ bụrụ nwe ha shedi ọzọ jee kwado na ego abịawago. Enwere m shedi atọ. Shop atọ. Ihe m ji si m ahapụkwara gị nga na ịbụ nwa nwanne m nwaanyị. Ebu m obi na ị ga-eme m ọfụma. Ọ bụrụ na ibu n'obi ị ga-eme gị ọfụma. Kwado nke 6. Akwụ nwere shop atọ ugbo kwado nke 6 na ọ bịago. Ọtakọ batago. Mmeghe mma. Ihe were ọnụgụ kwuo. Kwadokwa ịtụ mama na chọọchị. Ọtakọ ihe m nwere nga na ahịa 500,000. Nsogbu adụ afụgo m ya. Anụ m akụkọ ya dịrị na ya. Ndị ọnwa ọzọ ihe mụ na ga-eme ewu mgbakọ na mwepụ. Ọdụdụ ihe dị ka mba ka ifuru ananya gị were anya wee kwuo. Ifu anyị were ọnụ wee nyewe otuto hapụ. Ọ m wọta. Ngwa na isi ga-emekwata Chukwu mee ebere ka ihe gazie. Ana m aka akụkọ. Ọtakọ. Auntie. Ọtakọ. Auntie hapụrụ m ntị. Ugbo ole ka m kpọrọ gị? Ịkpọrọ m afa ama m ịkpọrọ m afa. Lekwe shọpụ m. Nke na ugbo a bụ ịma ihe a na-akpọ nke dọkịta. Kwụsị ya ọ bụ dọkịta. Ele ihe a na-akpọ nke. Ihe a na-akpọ ya ka ihe ejelele mmadụ a na-akpọ ya afọ wafa. Ihe a wụ ihe ejelele mmadụ ịchọ ka. Ele ihe a na-akpọ ya n'obodo ahụ oyibo biko. Ya megaga mee mmadụ tọbọrọ m gana. Ele ihe a na-akpọ. Auntie ịchọrọ ka nkụzi gị ihe mmụta na akwụkwọ bịa na idebe afa mana ọ bụ ihe na ama m ya hafụ ihe ahụ. Ime nke ịma biko ihe a na-akpọ ihe na ihe eji ele
obi BP nsogbu adịghị biko ọ kwesịghị ma ya achọkwa m mmadụ bịa na shop m onye BP ya dị low gị sị ọ dị high onye nke ya dị high gị sị ọ dị low biko mekwe m ọfụma ọkwa nwanne m nwaanyị ka ịwụ mbịakwa iriga ahịa m ebugana nge na kirikiri Chineke ngwa ọ dị mma bịaghachi ọ dị mma jee ọfụma ihe nkwa nkwere ịbata ebe a ya amadịghị ọzọ ya amadị jee kwadowekwe ịchọ shedi ọzọ nke awụwo shedi nke a ewe gaba Lizzie. Mas. Hey. I'm going to go. Now, wow. You change. What's up? The rest of the one in there. Akaupa. Ede makana. Nah, forget it. That's now. Okay, me house in attach you that I come one in there. Ima mbwa mnera kamas. Okwa no na ima enwe imu emneme. Na wow. Mere na aka we kwene ima we na ejiri tinu enwem. Ima wone mpa ma me na no. Obi fere ya zo ka. Odi obi mwa. Kwete enyere ma aka ugbu a. Chineke arụpụta gere. Can you like wine na agbam? I can you like what come can wine na no ibi ihe omodo na o de maka wine na agbam na agbam na wetekwe na ego. Kita nwa m na agbam na ije awo ihe na ka mto na ba nwa hadum na. Agakwa me ekwe no. Hey. Na wow, na ilu so take away. Oti akwa. Na efenyere kwa. E makazikwe no. Mas. Na ke ki mekwara no. Ke kwa maka egwu gị kwan. Na ana ka be mekwa ni no, ana me ka nyekwe be ka shafa takwa na me house no leave no transfer. Na m na-egwu m no paketa na. Ke kwa maka ndị nebo gị a tesi tax ndị a gị na ha ke ka ha dịba n'ugbu a. Na o te go happen that now. Ebi sisi ugba ha e man ugba ha apụgo m ebe business ebu you other side. Which you that side now. So I don't matter. Chere kwa m na-egwu gị ma asị ya. Dọkịta ọta okwe ọrụ m were akwa yichie awụrụ m dọkịta dọkịta ọtako the PhD the OOO awụ degree holder na dọkịta awụ n'ogbe onye ka ọ na-agwa dọkịta ọtako the PhD holder DNNO the only doctor na-awụ obere n'arịọcha aha osunu kamara ebe saya je wetere m ọnụ dọkịta Silas ha nọrọ nga ana akparị m na nwe ihe m
ụmụ nwaanyị niile anaghị agagharị nke asaghị ha na-eme ọnụ ugbu a ka mmebido mewe oke m ha bịa ịchọrọ ite afọ ime ebugoro ụzọ tụọ gị afọ ime ịchọrọ ka ha gwọ ọgọ ya ebugoro ụzọ gwọọ gị nke na ya m ihe m kwuru maka ya si na dọkịta ka m ga-abụ ewe mgbọ nso orukwana ihe ya na-erikwe ọ bụ onye na-arụ ka oshi ahụchi ọ dị ka nwaanyị agabago ya na nne m n'afọ ha dọkịta ọsọ ihe m bịara ịrụ na nke a ụkwana ezigbo nsogbu ada ụmụ nwaanyị niile a ama m n'ihe ndị dọkịta na-arụ onye bụrụ afọ ime bịa chọrọ itinye mpị ya ke m etewe ya afọ o buru onye ka ha na-agwa gịnịkwa ka nwanne nwa anakwa m apụ next week ọkwanye mere bịara na m isi nnukwu nwaanyị omena na o merekwa ahụ ana m aga Dubai na ịma ahụ ya m agwala ka m ga gụọ ahịa ọya na agụ nwaanyị biko fịawara m ihe ahụ aka nnụ ichenjikwa n'ego ịkara ajụ ajụ ibe chenjielenu m ego nụnụ agụ nwoke ọ dị ya nụnụ ewo Chinekele nna ichenjiri ego ebekwa m ka idebe ya nwanne m nwaanyị ihe m chenjiri $450,000 ana ọ dị n'ime ụlọ m $450,000 n'isi pilo bed m ka idebe ya ọ na ya nụnụ nnukwu ego ha otu a ka idebe n'isi onye ma bịa eburu ya onye ma bịa buru na ọ ga-ebu ụzọ chabigodi m olu tupu o buru ego ego ahụ kwere nna idebe n'isi bed ọwụ ugbu a ka m na-edowe ụdịdị ego ahụ mmụọ enweghị ike ịfụ ya fọkwa nke mmadụ sai na nke a sai na-emezikwa ka ọ maghị onye mbụ onye oshi ahụ onye gịnị onye oshi ahụ abụ nwoke ahụ na onye ohi ka ọ bụ mbụ sai ezigbote ekperima ọjọọ nwoke a riri ego m 300,000 ka ọ rụọrọ m moto m o rie ego afụọ m moto afụọ m ego mbụ sai ikwuolekwara m ya mana emesiri m ya ike agwara m ya akpụrụ m ndị akpụ obi mee ihe mbụ sai ya onye abụkwa onye ọnụ onye ori ka ọ bụ ị na-emetọkwa n'ihe ekperima ọjọọ ọ mara na ego agụ ka oyi hapụ okwu isi gosi sai m ji ndị uwe ojii ma ndị akpụ obi tie ya mgbamgba na nwaanyị dịkwa egwu mụnwa ka ị na-ahụ Karo Chineke m ihe ọ gị nwe ihe a niile ọ bụ m nọmakwa m na ndụ dị otu anụ gị n'ahụ otito dịrị Jesu na ndụ ebe amen dị otu Chineke mbọ dị ka ị ga-abụ onye amụgharị ọzọ dị ka m amụgharịgoro m ọzọ na-esi m efere n'alọ ịmala ile anya n'ọla ọdọ Chineke mpụala m oku na mụ bịa zụ oku na mara ndị kwado agbara ịgba odo ndị okorobịa ịma akwụkwọ nsọ nsịla mgbe okorobịa na mgbe agbọghọbịa ọ bụ ihe efu abịa ele anya m ọbụla m tiri aka ọ dịka ndị gala ihu arụọla m moto ọ dịka ndị gala ihu emeela m ihe niile ọ dịka ndị masị mba ka m dị mbụ ụzọ okpoko a Chineke m kpọrọ m ahụrụ m na ọ dịka ihe oziọma ọ bụ oziọma bụ hụrụ ya ma akwụkwọ nsọ kwuru ọ sị gaa nọ n'ụwa niile zisia na oziọma
Igbo is brother Silas. Who's the Brother called? Silas. Hey, brother Oh, Silas. Chineke kene diri gị. Amen. Oh, can we have land? Kamgbe echi ka hapụrụ ihe ndị a nọ. Chineke alụla ọlụ ebele ime gị. Ọ lụrụ alụ nnọọ. Hey, brother Silas. Hey, ahụ amaka gị. Ọba kọrọ ebube Chineke. Brother Silas. Hey, brother Silas. Oh, brother Silas. Ngwanụ. Chukwu ekene dịrị gị. Amen. Silas Nwaaba ngwongwo. Silas Nwaaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya ajarụ ngwongwo. Silas Nwaaba ngwongwo. Silas Nwaaba ngwongwo. Ọ bụ onye na-achọ gị okwu. Mmadụ aga ozi ọma na adịghị ejide egbuchara akpịrị agụ ọgụ ebe ihe m nọ. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya ajarụ ngwongwo. Silas Nwaaba. Silas Nwaaba. Egwu Chukwu na-atụ m. Egwu Chukwu atụgbuola m. Onye mere ihe rịba ama. Egwu Chukwu na-atụ m. Silas Nwaaba. Silas Nwaaba. Ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo. Silas n'anya onye mere ihe rịba ama. Silas Nwaaba. Silas Nwaaba. Na mmadụ igbu ihe na-adịghị Onye Silas n'anya ajarụ ngwongwo. Silas Nwaaba. kara agabiela ọ dị onye ga-ehụ nga we ga-esi evangelist Silas ndị gburu ọkụ na ha adịghị pecha n'anya ajarụ ngwongwo. Silas Nwaaba. Silas Nwaaba. My boss. Uncle, good evening. Uncle, good evening. Hi. Ogo yin mad naga. Emeka. Uncle. Kesi nke dị nka. Emeka iyizi rag na-akpọgharị. Emeka. Chai. Ị na-ahụkwa onwe gị. Ị hụkwara ihe iyi Emeka na-akpọgharị n'obodo. Emeka etinyere nga akwụkwọ. Ka ije gụọ akwụkwọ bụrụ mmadụ. Ije gụtazi ara. Legoro ihe iyi Emeka. Bata n'ụlọ m. Ị na-ekene m na-eme expect ka m za gị. Emeka nyere onwe gị aka. Nne gị nọ na village na-ata afụfụ. Ị nọ na city. Uncle kwadi ebe a. Uncle tuto. Uncle atụ m gị tuto. Ka ị gara akwado m n'iru pinọpinọ m ịchọrọ ime enyi na nke uwe. Ịchọrọ ịkpasị m sị ebe anyị banyere n'ime alụ ya na nkod. Ọ bụrụ ka ị na-akwado m n'iru ma pinọpinọ ọdọgwa mma ọnkụ ọdọgwa mma maka Chukwu ọdọgwa mma. By the way, onye bụ onye? Who is this person? Oh, pinọpinọ mụ na alụkọ ọlụ. Ahụgo m ihe n'obodo a. Emeka, gị nwa na-enwere ike igote ivu ofu taya motosaịkụl na-agba m na ịnwetago. Gịnị? Pino, gịnị ka ị kpọrọ ya? Emeka, nyere onwe gị aka. Nyere onwe gị aka, Emeka. Ya ka nwanne gị nwoke si agba ka nkịta. Mụnwa na-agbụ ka nkịta mụnwa. Mụnwa.
ịmakwa onye ị na-ekwu ọkụ amaghị eziokwu maka Chukwu mpịcha ihe nchọrọ ihe ịpị kịta pịchaa ya ọfụma ka ọ daba eyi ga na-aya efu mara isi na-akpọ m venza mburu venza tụọ down wunyere m ọnụ ofe na ụta nọ na ị na-abịara m ije nwada ma ifugodu m sef mbụbata venza after ya everything ebe ga na-afụ m n'ụlọ m mpịagodo mbada duplex bụ VGC ị na-akpọ m venza ọ bụrụ ọtọkọ ọya bụ ụlọ onwe ya n'ebe ke ya n'ebe asa m tuko ya gbawa dọ ọ bụ ya onwe ya n'ebe mụnwa ya Emeka ọtako nke iwe ha dọkịta kwa Maazị agwụzi m dọkịta ọtako agụrụ m PhD OOO APC ọha ngụtara na dọkịta ọtako PhD or PhD ka ekoro ngwe mgbe jigodo akwụkwọ ọtako na bịa ihe m gụrụ mgbe ebe bụ dọkịta ị na-achọ ịma ihe m gụrụ ka onwe ihe bịara na nke ihe akpọ dọkịta ọtako ị na-akpọ ga-ewu ndị ebe mkpọ nke nke kpọ kemis pụta nke kpọ dọkịta ọtako ị na-ajụ ga-ewu onye agha gara mmụ bụ ama bifọ gị na Silas a na-eme ka esi aga n'ogbo anyị n'oji jupụta na ọbụla onye gwụrụ ha gwụrụ ọkwọ na agụrụsị ego PSC or PDP or PNU nna ị chọrọ ịgụ aghara ka ịchọbịa gụ ọgwụ biko agụcha m egwu n'abalị adịghịkwa m egwu n'abalị ya akpịrị gbaka ma ndị nwe m ihe a na-asụchibi iri so ihe dịtị na-eji stọpụ ma biko achọrọ m ka enye m ọgwụ inwe kesachakwa nne ka nwoke egokwa mmụọ na mmụọ biko ka njibere bịa ọgwụ ya atụsaghị akpịrị emenye ticha na akpịrị ka njị chọ yes ka ọnwụ na ndị ọdụ egwu ka nweta ihe m chọrọ ihe nweta ịbịakwa n'ebe ya agwụ ya mgbe nsogbu adịra ka m ji ebịakwana nna bọta ọ dịkwa surprise kedu maka bụ ka mma gị ọ kwefere ọgwụ ha na-abụ nke a ya wee n'ọnụ ma tupu ị na-awee n'ọnụ were nke asụ n'imi isie nke a n'imi owe nke a n'ọnụ chedekwa ya o nke a n'imi nke a n'ọnụ wee ya atụ ihe niile agbasa ọtako so nwere nke a na-eti n'imi ozugbo nwere nke a egemeka ume iwe n'ọnụ gbaga m ụkwụ agwụ ọ ga-ekili ihe ndị anyị otu ọtako bụ nke anyị nyere kwere m ebe hụrụ ihe nke anyị mụrụ onye na-eti n'ọnụ nwere ị na-achọ igo afa ka ị na-achọ igo ọgwụ ịmara ihe a na-eri eri na ihe na ịmara ọrịa dị very important ọgwa m nyere ihe nne ya agwọghị ihe ị chọrọ na-asị ihe dịrị ha mfụ ihe dị na moto bụ ị na moto na-asị m were ibe anyị tinye nke a n'ime iwe nke a n'ọnụ ebe anya lele ọgwụ nke a dịkwa ihe ya dị 1 2 3 4 5 6 ka ọ dị onu aka elu ya chukwu ntị ha n'ime ozugbo ntị ka at once echefukwana ya o ọ gbasara akpịrị ọgbacha m akpịrị ijegoro nwa egwu ọtako dọkịta ọtako dọkịta ọtako biko so ya ga-agwa m gba ọgwọcha gị gbatawara m ndị akwụfụrụ two face ha Davido black face white face gbatawa ha nga nyere ya akpịrị ha wụrụ sam lawa gị bịa yana m ego nọ na sikala ọtako nke ekwe m na boshi onye na eligwo na onye na eligwo na aga ọkụ mmụọ na ahụ bịa na abamụta ya na aka maazị nye m ego ana m eji ya ha m egwuregwu ama ọ nakọta iwe fọ onye bịa nye efu mgbe nwe nkwere n'iwe ma ihe ma ọgwụ n'ọgbara ọrụ mba mgbe ị chọrọ ịbịa go nwere iwe n'iwe nye m ego ọgwụ mana sị m ego ole dị nye m ọ maka mma onye nye m 200 gị jebe ọ dị ka ego dị na agba anya iwe mọ bifo ka nji mọkwara gị so biko mego njekwa ga-ajụwa dọkịta ọtako PhD mgbali biko onye chọrọ ịjụ isi ntị ha nke a n'ọnụ thank you nke a n'imi nke a n'ọnụ ebe otu nna tinye n'ọnụ gbagam ọya bụrụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba
Silas Nwaaba